Can you not flower ni? I don't want big flower. I'm up Kwame. My name is gonna out to go Alapo Mahadum. You dey use your function to play. Igbo ekele m unu. Anyị abịala ọzọ n'ụbọchị keta. Unu lee anya, unu ga-ahụ ndị gbara anyị gburugburu. Ebe anyị nọ n'ụbọchị keta ahụ, ebe a na-akpọ Best Plaza n'ahịa Maraba. Anyị nụrụ na ọtụtụ ndị Igbo juru ebe a nke ọma. Unu mana ihe anyị bịara ebe ime. Anyị bịara ịchọpụta oke ndị be anyị maara nke ọma asụsụ Igbo anyị, ịkọwapụta asụsụ Igbo anyị, tinyekwara ilu Igbo. Ngwa, soronụ m ka anyị gaa nụ. Ka ihe a na-akpọ yam n'asụsụ. Oji. This guy can't play that bad. Ka ihe a na-akpọ cocoyam. Nke ahụ agbajukwu m anya ahụ. Okay. Ka ihe a na-akpọ flower ni? Flower? I'm up Kwame. My name is gonna out to go Alapo Mahadum. Somebody that went to school. Mosquito. Anwụnta. Cockroach. Ọchụcha. Ants. Okay, don't make that. Man, no, myself. You don't know ya. Ants. Oh, I'm not too much. Hey, ask your grandfather. Ihe ọtụta. What? Ka ihe a na-akpọ fowl n'Igbo. Fowl. Hey, ask your grandfather. Ọkụkọ. We must learn a lesson. Fowl bụ ọkụkọ. Now your head correct. Ka ihe a na-akpọ insects n'asụsụ Igbo. Don't worry, just dey play. Just dey play. Insect. For what? If you don't get it, forget about it. Ọ bụrụ na fowl bụ ọkụkọ, ka ekwenụ maka gịnị fowl? Gịnị fowl bụ Okay, don't make that mistake. nke bụ eziokwu edozichago m ihe ndị a niile mana There you go. Idiot. Wrong. ọ bụrụ na ihe emeghe ha anụ alahụla kịta adịte Don't worry, just dey play. ọgazi yes ọ na-achite nwayọọ nwayọọ. One day you first simple arithmetic in school. Ya na-akpọ gịnị fowl n'ọnụ Igbo bụ ọgazi, ọ ji nwayọọ nwayọọ na-achite. I could have killed a lot. Ndị Igbo tụrụ ilu si okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị elu. Ka ihe ọ pụtara? Ha. Ama m ihe ọ pụtara mana ịkọwa ya afịa m arụ maka amachara m otu esi asụsụ Igbo ọfụma. We must learn a lesson. Eto m n'ala Igbo ọ ya mee mana ama m Igbo asụ obere. Which carton be this? Hey God. Kọwaa ya otu isi ọta. Enweghị m ike m ịkọ anwụcha ya. Ọ dị na bekee. Ask you question, waiting the laugh. Nke a enweghị m ike ịza ya ọ bụrụ na ya ajụ m ajụ ọzọ ịjụọ m ọzọ ka m zaa. A sị na okirikiri ka a na-agba ukwu ose adịghị arị elu. Ka ihe ilu ahụ pụtara? You say what? ịma na Keep quiet. Let book enter your head. inu apụta okirikiri ka a na-agba ukwu ose adịghị arị elu ka akọwa ya asụ onye Igbo ọ bụrụ na onye Igbo ka m ga-akọwa ya Somebody that went to school. maka ọ bụghị niile o nwere ị ga-asị ịkọwa na bekee ụtọ ya na ka jiri Igbo kọwaa ya ihe ọbụla ị na-afụ ya ike gị ka ị ya eme ya emekarịa ike gị imegide ebe ọbụla ike gị kwụsịrị ịkwụsị ebe ahụ ị gaghị emekarị ike gị ọ ya bụ okirikiri ka a na-abụ ukwu ose agagharị ya elu. This guy can't play that bad. Okirikiri ka a na-agba ukwu ose adịghị arị elu. Ka ihe ilu ahụ pụtara? Ihe pụtara bụ na o nwere ihe nwere ka esi eme ya. Ihe nwere ka esi eme ya, ihe nwere usoro eji eme ya, ebe tụmụ usoro eji eme ya. Onwe ihe a na-akwụ ọtọ eme, nwe ihe na-eme. Nwe ihe a na-ama n'ihe na-eme, nwe ihe a na-amatụ enwude a na-eme. Ọgọdọ karịa eze ya ga-akpata nkụ. Ka ihe ilu ahụ pụtara? Mmadụ nọfee ebe ọ kwesịrị ịnọ mkparị abataba ya. Now your head correct. Ọ bụ nwatakịrị na-eti akị ewegara okenye ka ọ na-azụtara nkume. Ka ihe ọ pụtara? Confusion. We must learn a lesson. Big Pilot.